adịghị anya na a ga-ewelikwa ụgwọ ọnwa a na-akwụ ndị agha ala anyị mana arụtụla ya aka sakwụwa ha 250,000. ịma okwu a bịara nnọọ dawa dịka ọtụtụ ndị nwere agba n'ọrụ ndị agha ala anyị pụtara na nso nso a kwuo okwu n'ebe ọ dị njọ na ụgwọ ọnwa a na-akpọ ndị agha ala anyị n'opeka based on ụdị ọrụ ha na-arụ n'opeka kedu ka a ga-esi akwụ onye agha 100,000 onye agha 120,000 150,000 you know not the too small na n'ihe na-ada ọnụ n'ala anyị too much. too small na obodo mepere emepe a na-review ya na-enyocha arụ ụgwọ ọnwa ha kwa mgbe kwa ọnwa kwa afọ. ama m na-aghọta ọ ga-abụ ihe mere ya bụ onye minista na-ahụ maka nchekwa n'ala anyị bụ General Christopher Musa ji wee pụta na-ekwu na n'oge na-adịghị anya onyeisiala Tinubu ga-ewelikwu ụgwọ ọnwa a na-akpọ ndị agha n'oge na-adịghị anya ruo ole mgbe ịma ebelasa ya oke na-ada ọnụ tụwazi anya na-ele n'anya anya nọrọ n'ezi uche nwaanyị ọma uche ma eji maka akụmbọọlụ mba ụwa bịara bịa kụọ ịghọtala ji lee bịa mmiri udo n'etiti mba Amerịka na mba Iran mana Iran apụtahụ na-ekwu kemgbe agbachara bọọlụ uche ka ewu okwu ekoro ka ewu achịcha Iran so onweghị mkparịta ụka udo ọbụla ha na mba Amerịka na ihe dị otu ahụ adịghị ihe dị anyọ na-ebugharị akụkọ dị otu a ha kwụsị ya uche ọ dị ka ihe ya ji paịpụ olowu maka futbọọlụ a bịara bịa gba n'oge na-adịghị ike gboro mana ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute ego naira agbadakwuona n'ebe ego dọla dị ọ da ha na gbirigide m ka mgbidi Jericho n'ebe ego dọla dị dịka otu dọla bụzi 1,000 naira narị naira 4 na naira 7 1,407 naira for $1. 407 naira for $1. ama me na wata ebe anyị na-aga otu egwuregwu bọọlụ Chelsea ebidola gbagharịwa igoro Danny Welbeck nke otu egwuregwu bọọlụ Brighton asị Chelsea chọrọ experience ha na-aga na-achọzi ndị agadi ekpe nka ha chọrọ igoro Welbeck ha chọrọ igoro Henderson ha chọrọ igoro John Stones mana John Stones ahaala ha gaa Inter Milan ya bụrụ Danny Welbeck dị 35 years gbacharala bọọlụ ka ọnụ ga-aga igoro ụnụ mee nke anyị esi na Chelsea pụọrọ he ka ọgịnị mana ụmụaka ndị anyị ji agaga ọbara ha gbagaza anyị chọrọ experience ọwụ ndị agadi ekpe nka he ka ọgịnị Danny Welbeck 35 years well anyị nwere ike manage mana Henderson ọ dị ike gwara ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post gezie ntị 2027 Obasanjo chọrọ ka Peter Obi bụrụ onye isi ala Atiku n'aka nke ya ga-abụ onye isi ala ma ọ bụrụ na akara ya akara ka Dele Momodu kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọikpe steeti Kebbi atụọla ụmụ nwaanyị 3 mkpọrọ maka inyere ndị ọkpa egbe bandit aka. Ụlọ elu dị ukpukpe 3 dara na steeti Anambra ezegidela ọtụtụ ndị mmadụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ị nweghị nghọta gbasara ka esi achị ọchịchị ka ụlọ ọrụ onye isi ala kụsiri Peter Obi igirigi. Ndị ọkpa egbe bandits agbarala otu onye agha na-echekwa otu obodo na steeti Plateau gbatuo ya ozu ya dọrọ. 2027 o nweghị onye ama ama ihe dị 2027 onweghị amamihe dị n'imechi idebanye aha maka ịtụ vootu n'oge ka Sam Amadi kwuru
bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na jeenụ were ego ụnọ zụtanụ ngwa ọgụ unu ga-eji echekwa onwe ụnọ, ka otu onye omeiwu na steeti Zamfara gbara ndị ọ na-anọchite anya ha. Chineke doo Tinubu ndụ ọ ga-azọkwa onye isi ala Nigeria ịchị nke ugbo atọ, ka Babachie Lawal kwuru. Anyị gaa n'ihu kụrụ na mandeti Tinubu kụrụla afọ n'ala, Nigeria ga-agakwa n'ihu na-akụ afọ n'ala ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na asụsụ dịgasị iche iche enwere na Nigeria enweghị uru ọ bara, ka Peter, otu onye n'ime PCP a kpụrụ. Ị hụrụ ntuliaka elu gọvanọ steeti Ọshụn, o nweghị onye ga-emenwu nrụrụ aka na ya, ka gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke kwuru. Otu egwuregwu bọọlụ Chelsea adịla njikere igoro Jordan Henderson. Ndị obu egbe awakpola otu ezinụlọ na steeti Yobe, tọrọ obere nwatakịrị dị naanị afọ 10 na-achọ ka a kwụọ ha ụgwọ tupu ha atọhapụ obere nwatakịrị a. 10 years naanị. Yobe ebe akwụla hụrụ hi na-akwa ha. Ọ dị ego ka ọ dị nwaanyị ọma Babachie Lawal apụtala kwuo na Chineke gaa n'ihu doo Tinubu ndụ, na ọ na-ahụ Tinubu dịka onye ga-azọ ha ọkwa nke ugbo atọ. Ịma achọ ime ihe na Nigeria, a na-ebu ụzọ test ya microphone, a ga-ebu ụzọ were egwuregwu kwuo ya ka amarake n'ihe ndị mmadụ ga-eme, ka amarake na reaction ndị mmadụ tupu ị na-aghọta ihe na-eme pịa ya ahịọ. Ama m na-aghọta na Chineke gaa n'ihu doo Tinubu ndụ, na ọ na-ahụ Tinubu dịka onye ga-azọ ọkwa onye isi ala Nigeria nke ugbo atọ ya. Ọ wụdị nke ugbo abụọ, nke ugbo atọ. Tinubu ọrịa afọ ole? Anyị ga-alakwa ije. Ọ dị ego. Uche o. Nwaanyị ọma. Akwa gọvanọ steeti Zamfara sị na ndị ọ na-achị were na egwu unu gaa zụrụ na ngwa ọgụ. Chekwawa na onwe unu. Go to your tent, O Israel. O kwuru ya ha. To your tent, O Israel. Ime otu ị ga-esi echekwa onwe gị, gaa jide ego gị. Uche. Nsogbu dịkwa. Ọ dị ego. Ka elekere ma otu ụbọchị anyị ga-enwe ohere leba okwu ahụ anya. Ka ọ dị Peter, otu onye n'ime PCP apụtala kwuo na asụsụ dịgasị iche iche enwere n'ala anyị bụ Nigeria enweghị uru ọ bara. Kedu ka o si kwuo nke a? Ọ bara bịa zipụ ozi n'ọdọ nzirịta ozi soshal midia na Obiọma na-akpa ya na ụmụ ya na-asụ asụsụ French, na ka ihe si dị ugbu a ọ na-akọnsida ịzụ property na mba ndị France ndị na-ekwe ghọtara. Ọ na-akọnsida. Otu onye ajụọ ya sị ị na-akụzikwara ụmụ gị Igbo? Ya sị who in Nigeria language is help. Ndị mmadụ sị nọkwa, mana ọtụtụ egwu ị na-agụ ị na-ejikwa n'ụmụrụ ị na-agbakwunye asụsụ Igbo. Ya na-atọkwa. Iwe onye Igbo. Paul Okoye, Peter Okoye, iwe Okoye we onye Igbo. Isi hụ asụsụ ndị kedu ihe na-akọwa? Ndị nke anyị hụ otu ha ga-echi wuo onye ọcha hapụta ịsụta Igbo, nye ọbụla gbasara Igbo, ha ga-enwegharị onwe. Onye medere anyị ihe? I don't know. Mana ndị ọzọ anyị ga-ele nke ndị ọzọ na-worship ya, na-eto ya, na-eme ya eze, mana nke gị ile ya tụfuo ya. Onye gbara Peter na French ka Igbo mma? Onye gbara Peter na French ka asụsụ Igbo mma? Ndị Igbo. Na French ka asụsụ Hausa, asụsụ Yoruba mma? Uche nwere onye tiri egwu ya si ndị Igbo ndo. Ike gwara ka ọ dịla anyị na akwụkwọ akụkọ Punch. Gezie ntị. Gọvanọ steeti Ọyọ bụ Lucky Aiyedatiwa ga-ekesara ụmụ nwanyị na ndị ike dị n'obi na steeti ahụ akpa osikapa dị 1,800 1,800 bags of rice. So naanị ndị agha ala anyị agaghị enyenwu ogbugbo n'okwu gbasatara ọnọdụ enweghị nchekwa n'ala anyị, ka onye emia na steeti Yobe kwuru. Mmadụ abụọ tụfuru ndụ ha
ebe a zọpụtara mmadụ 3 n'otu ụlọ obibi ụmụ akwụkwọ hostel dara na steeti Anambra. hụkwara ihe ahụ dara. 3 story bidino. Akwasị gị rụọ nga ego gị gba ha gasị mba achọrọ m iwu onye nwere ụlọ elu. Ụlọ elu onye na-arụkwa na oshighi ike injinia jikwa na-arụ ọrụ ewere rọdụ uche iwute rọdụ eji arụgụ uche lele otu rọdụ ọrị emeghị anyhow. Anaghị ahụ ekpe n'ụlọ biko rụọ ya otu ahụ ịma na ihe siri ike ihe dị otu ahụ adịghị ọkwanye kwele ya ọtụtụ ugboro ma ị na-eji ya ego iji arụ ụlọ elu rụọ ụlọ ala ihe a na-agba n'aka anaghị agba ya n'anya ntị ọ dịkwa. Gọvanọ steeti Ọyọ bụ Lucky Ayedatiwa ga-ekesara ụmụ nwaanyị na ndị ike dị n'obi na steeti ahụ akpa osikapa dị 1,800 1,800 bags of rice. Akụgbuwe anyị bewe akwa enye anyị rice ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ nọrọ ebe ahụ agagharị ya bụrụ ma anyị lọghachi anya eleba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ n'afọ 4 Peter Obi na-arịọ abeg ka enye ya ka o jiri tutegharia Nigeria na ọ gaghị eji otu abalị anofe ya bụ afọ 4 n'ọkwa ọchịchị onyeisiala Nigeria. Anyị wee na-ajụ gị Peter Obi ọ ga-ejinwu naanị afọ 4 edozi obodo anyị abụ Nigeria? Zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala ịhụnanya
n'afọ anọ Peter Obi na-arịọ ka enye ya ka o jiri ya tutegharia obodo anyị abụ Nigeria na ọ gaghị eji otu abalị anofe ya bụ afọ anọ n'ọkwa ọchịchị onyeisiala Nigeria. Ihe a ka Peter Obi kwuru na-enye ya afọ anọ ọ ga-eji ya tutegharia obodo a ma mee obodo a ka ọ bụrụ nke magburu onwe ya. Ajụjụ wee bụrụ, Peter Obi ọ ga-ejinwu naanị afọ anọ edozi obodo anyị abụ Nigeria? Afọ anọ ọ ga-ezuore ya? Chetakwa na obodo Nigeria a na-ekwu okwu ya abụghị steeti Anambra. Obodo Nigeria a na-ekwu okwu ya abụghị ọchịchị kansụl ime obodo. Nigeria buru ibu. Nigeria karịrị 4 years. Ọ ga-ezu ka anyị rụtụgodi aka n'ihe ndị dị mkpa iweta nchekwa tara ọchịchị, ịhụ na enwere okporo ụzọ bụ ọkpọkọpị, ụlọ akwụkwọ dị mma, ọkụ latrik, ohere ọrụ, ụlọ ọgwụ, ụlọ ahụike, tutegharia ngalaba na-agụ maka ọrụ ugbo. Peter Obi ọ ga-emezunwu ihe ndị a? Mmadụ ga-eme ya. Agakwa na ebido a ga-ebu ụzọ gụọ otu tutu. Ọ bụghị mmadụ ga-eme ya. Ọ ga-emenwu ya in 4 years. Ahụ na nna m asị na ahịa ma m ghọtago ọnụtụ oshi na-ekwu ihe a. O nwere ike itinye ịgba. Ịghọtala? A na-esikwanụ na nsi ahụrụ mara ụtọ nsị ama m ịghọtara. O nwere ike itinye ịgba. Oshi na-enye uche ọ ga-arakwa ahụ na gị hụ onye ndọrọ ndọrọ ọchịchị si gị na ọ ga-anọ naanị 4 years. Na-eti ya na ọ ga-anọ anọ na-ada atụ ya. Ụfọdụ ndị na-esi ya agụgọ si onye ka ọ ga-aghọrị, onye ka o chere na ọ gba ụdịrị ihe dị otu ahụ, onye ahụ ekpenyere ya. Oche ahụ nwere ka o si adị ịbanye ha n'ime ama mmewọtara. Ịhụ na anụ na asị onye isi ala arụwala nrọ echi nke ugbo atọ. Ọ dị ego ike gbọrọ. Mere ka ọ dị, ị ga-agbalị bulie ekwentị gị kpọbata site n'akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 ma bụkwanụ 0707-454-1014 0707-454-1014. O wee bụrụ ya, ma ọ bụ gị gaa na Facebook anyị maọbụ na WhatsApp anyị zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme, gị gbalịa agba okwu gị nkenke ma asị mmanụ akara dị otu onye ratụ ibe ya ratụ. Ị bọọla chi ye Uche Eko FM ndewo Imo Steeti. Otu a Godwill Clara nwoke ọcha akpọkọgburu m ihe niile ọ bụla o chere ya rị onye gị na ya na-ekwu Mike E ahụ m Port Harcourt Road. Uche ịmachi ebe nwata na-ebe akwa na-arụ aka nne ya na-anụghị ya, nna ya nụrụ ya, ma mekwasịrị ebe m dị. Ịma Peter Obi ekwubuola ihe kwuo ya mechachi ha na ha chọọ na ha wee ihe ede ka ya bịa ya aka ma na ọtara ka ha hụ ya sin is believing. Ghọtala? Ịma ndị bekee si sin is believing. Mee ya ka ịhụ because ama m na ebelieve na akị m Peter Obi ga-emelifu ihe. Peter Obi ọ ga-achịpụ 4 years ahụ lotu elesa ozi masịrị isi ngwa Peter Obi anyị chọrọchi mgbaje ha metịkpa ahụ shikwuo ya, ọ ga-eme ya, ha nye ya ohere ya mee ya, ọ ga-eme ya. Ndewo ya gaziere gị. Ị bọọla chi. Ndewo nwanne m nwoke na nwanne m nwaanyị abọọla. Ndewo biko nkịsịrị eluchie nwafọ orogbo were west. gaa n'ihu. Anụ m na mgbe ichi na-akpọ Peter Obi ihe ahụ wee gba ọnụ ka ọ gbaga ihe ahụ, ọ gaghị emelie ihe ọwụ mmadụ bụ ọnụ ahụ. Ego niile o mefuru na politishan ọ gakwa agbaghachi ike ya ma ahụ bikos o mefuru ego buru ibu ma ebe kọtụ na kọtụ ime ọ ga na-achọ ka onwe ihe gị back 4 years onwe ihe ọ ga-eji achị a. So oke ahụ wee gba ọnụ ihe m na-achị ya wụ ya bụrụ na o nwere ihe ọ nwere ike ikwu ya ekwu mere akpa ahụ ya gazie ndịkọ nke nsiri eluchie. Ndewo ya gaziere gị dịkọ nke nsiri eluchie. Uche onye adịghị ya njọ, uche bụ akpa onye ọbụla nya nke ya. Na Facebook anyị Ugonna si akaba ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ihe niile Peter Obi kwuru o miniri ya na anyị jee verify ya. Ọ dị ego o wee bụrụ ya. Anyị ahụ na nke gị na ụtụtụ a MZ ọsọ ụtụtụ ọma Uche na Clara na Peter Obi ga-emenwu ya n'ihe ọ chọrọ bụ naanị gị na nkwado anyị. Ọkwa ị na-aghọta na ọ bụ nwoke
bụ ọdịnamma ndị ọ ga-achị na gịnị n'obi. Anyị ahụ na nke gị Chidi Emmanuel Anyamele ọsọ ụtụtụ ọma ndị nke m na 4 years karịrị o. 4 years na ọ dị too much nye Peter Obi. Ọ dị egwu nke a bụkwa uchere obi gị, ya bụ uchere obi gị adakwala ụda. Ị bọọla chi? Abọọla nchi uche na nwa God ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ọ dị ebube. Adị m mma, ị bọọla chi? Uche biko nwoke akpọrọ gị aga court because of ọkụkọ. Nwoke ahụ ya biko hapụta ya hapụ ọkụkọ ahụ na ọkụkọ ahụ nke gị. Ike agwụla. Biko. Uche 4 years nwa amụrụ nruru 4 years ijiga ya oji si ya ga-asara gị ihe ọ ga-aganwuru gị oji. Ọwa ọchịchị ọjọọ nọ n'obodo ahụ Nigeria ọ n'Afrịka mere ya ka 4 years ọrị ntakịrị iji mezie a country. Ihe Peter Obi kwuru ọ ga-eme ya 4 years. Chetakwa na ede ka president ji tiga na ihu Nigeria na ọgba nduru anyị n'ụbọchị taa. So ya nọkwa na pulpit ya eme ha na inaugurate na nọ na pulpit ya kwugharịa okwu ahụ president kwuru ya tọọ nọọ ya ka ọ bụrụ na fuel subsidy na-ewepụ na ahaziela ya ọfụma Nigeria ga-adị mma. Ọ ga-akpọ ndị sekuriti ha mara ihe a ga-eme mee insekuriti nọ n'obodo a ya stọpụọ. So ya rụ nke 4 years ọ ga-emeji ọfụma. So a chọrọ ka anyị kwado Peter Obi ya winigodo enye ya da 4 years elegodo ihe ọ ga-eme. Ya gazie Chukwudi Michael Okoro. Ikem si na Chimodis ọsọ ụtụtụ ọma uche na Clara isi nnọọ na Mbaise zibata ozi gị ọsị kedu ebe asị dị na okwu a Peter Obi kwuru na Alex Oti nke steeti Abịa n'ọwa ihe ịma atụ n'ihe a Peter Obi na-ekwu okwu ya na-atụgharịala steeti Abịa naanị n'ime afọ abụọ. O wee bụrụ ya anyị ahụ na nke gị Ugo Kinsili Ifeanyị isi ọwa ala avụvụ zibata ozi gị ọsị uche na Clara ụtụtụ ọma na Peter Obi ga-emenwe ihe a maka na ala anyị bụ Naijiria ji ego. Ọsị uche itiswel ya gazie uche na Clara ọsị itiswel ya gaziere gị n'anya ahụ na nke gị Daddy Josi ọgba ka ọsị Peter Obi na okwu o kwuru dabara adaba maka na Nelson Mandela nke mba South Africa ọkwa ị na-agwọta na o wetara mmeri onwe nye ndị be ya ma chia naanị gịnị otu ugboro na n'ihi ọ dị possible na ọ dị possible Peter Obi weta mgbanwe naanị n'otu ugboro na anyị nwere ihe ọ ga-ewe uche mana akịma na anyị nwere ihe ọ ga-ewe akịma na ewefu ọchịchị ọjọọ anyị nwere ihe ọ ga-ewe ama m ịghọtara Chineke gọzikwara n'ala anyị abụ Naijiria harakwala ọ na-emeji ya emeji uche echem na enwe ndị ga na-achọ ka ha na-apụ ma nwaanyị ọma a na-ekwu okwu gbasatara ọchịchị ya mgbe ụfọdụ m na-achị ọchị gụna ihe na-eme anyị isi anyị n'aka osi anyị n'aka osi anyị n'aka ihe na-eme anyị isi anyị n'aka onye atala Chukwu. I chere na anyị na-amụ ka esi agụ eri? anyị nwa na-eme onwe Naijiria kpere ka achị aha mma na-eme onwe ya eche na ọ bụ Naijiria kpere ka achị aha eme gịnị achị aha na-agwọta ebe anyị na-aga. Peter Obi nwere ike ịbata bụrụ ihe dị mma n'obi bata mana ndị ọ na-achị achị o kweela ka achị aha. Ọkwa mmadụ na-aga na-eresi ndị ọkpa egbe bandit akwa ndị agha. Ọkwa mmadụ na-aga na-esu ndị agha imi. Ọkwa mmadụ na-aga ma buru ego ọha na eze billions of naira naanị ya pịa emechasị gị na ngwa bịa gbara onwe gị belu onwe gị. Ama ị na-agwata ọwụ onye kpee ka achị agha eme gịnị achị agha. Ọwụ ebe okwu m na-aga. Obodo anyị abụ Naijiria iwepụ sentiment lezie ya anya ị ga-amara na ezigbote nsogbu ụdị. Ị bọọla chi Uchenna Clever ọnụ ọha. Ụtụtụ ọma. Godwin Eko FM n'otede. Adị m mma o. Clara nwoke ọcha. Uche na ya emere gị tọntọn. Hara ike agwụla. Oh, praise God. Douglas abụ. Uche le. Ọkpụke dara uche. Ọsọka. Ihe m na-agwa gị n'ebe ahụ wụ ịhụ before Peter Obi apụta na-ekwu okwu because ọ na-emekarị this 4 years emphasize that n'oge ji ya eme ihe. Ọ wụghụ naanị ka okwuo ya n'ọnụ o nwere strategy oge ji achị ọchịchị ya. Ọ nọrọla ala ọ calculate ele unlike mgbe a na-emeghị interview day before yesterday because ha watchiri m ya the way o si classify the business sector na the way the federal government si emefusi ego ekwesịrị iji na-arụ ọtụtụ ihe awụghị ụzọ kwesịrị. I feel that na Peter Obi n'onwe ya ọ teele the draft mana
ọ ga-esi epulesitens ka obodo anyị wee dị mma so mụnwa na-akwagide na 4 years ọ ga-eji ya mepụta ihe eleghị anya ya wụ na o mezichaghị ihe niile ọ ga-enwerịrị promise ọ ga-emeta iji setiere ndị ọzọ na-abịa example ka e ga-esi epolo ka obodo a wee dị mma. Ndewo ya gazie gaa n'ihu na WhatsApp anyị nwaanyị ọma. Maazị nke si n'aka Nwachukwu bụ onye na-etu Junior Nwafọ